na-edebe ya bụ mmụọ nke ndị Nsugbe na kansụl Anambra East bụ nke gbadoro okwu n'ikwu eziokwu ibikọta ọnụ na udo ka ndị ntorobịa ndị Nsugbe nupụtara nọ n'igwe ikpesa mkpesa banyere ebe ụfọdụ ndị be ha akwanye ọkụ ohi na mpaghara ha. Ya bụ ngagharị iwe anụnwa bụ iji wee nwee ngagharị iwe banyere ụfọdụ ndị bụ ndị na-ekwu banyere mkparaka akpara maazị Onyedika Dibua na-akpọ Onyedika bụ onye agba Nsugbe. Amaka Onwuzulike wetara anyị akụkọ. Ndị ahụ mere njegharị iwe na-arụtụ aka na ya bụ maazị Dibua bụ onye nwegachara ihe o mere bụ ihe na-adị mma na ya bụ obodo. Ha gakwara n'iru ma sị na onye ọbụla na-akpagharị n'iwe n'ihi na akpụrụ ya bụkwa ihe ọjọọ ka ọ na-eme. Ndị a na-eme mkpagharị a burukwa mpempe akwụkwọ nke depụtasịrị ihe dịka nke ha si Nsugbe agaghị na-akwado ihe ọjọọ ma ọ bụ ori mgbe ọ na-ekwuzi okwu na be onye bụkasị okenye Nsugbe bụ Obi Chukwulozie Ezade ka ya bụ onye dudu ndị ntorobịa bụ Comrade Obinna Mokwe kọwapụtara na ụfọdụ na-eme ngagharị iwe na njide ejidere maazị Dibua bụ ibe duhie ụfọdụ ndị mmadụ ụzọ. Last I did onwe powerful fight ịkọla anyị. There's a blue different matter. Ọ bụrụ na kafa use wee camera the whole youth niile. Na as the whole youth in support of FIFA channel, no, we are not in support of what they are doing. So what I do was ka eme ngagharị iwe because all the civil guy the civil line. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.